Yeah, thank you for that question. Alụmdi na nwunye bụ mgbe nwoke na nwaanyị kwekọrịtara na ha ga-anụ onwe ha, then we raise a new family. Nkwekọrịta ha kwekọrịtara, ikwu na ibe kwekọrịta na mmadụ na-abaghị ehibe ezinụlọ ọfụ, ọ bụrụgo alụmdi na nwunye. And alụmdi na nwunye bụ ofu ihe ga-abụ na ịbanye n'ime, you will keep learning. Ọnọdụ ka university mmadụ na-agụ ka ọ mara ihe dum. You can never graduate, you can never be given any certificate of graduation. So alụmdi na nwunye bụ ihe dị omimi, ihe ọ bụ na Chukwu debere, bụrụkwanụ na ihe ọ ga-abụ na ị ga na-amụ ya partner tiri bicha ndụ gị. So alụmdi na nwunye kwesịrị, enwere ọtụtụ ihe ndị mmadụ kwesịrị ineba anya bifo a na-aba na alụmdi na nwunye. Nke mbụ, ị kwesịrị ịdịgodo physically and mentally matured, mara ihe ị na-aba na ya, marakwarụ na onwere onye zuru oke, maka ndị Igbo na-atụ ilu si na onye chọba onye ga-eme ka ya sọsọ ebiri. Marụ na gị nwa na onwe gị agha dị perfect, marakwa na ya partner adịrọ perfect, and ụnụ na-abụsi na different upbringing. So ihe ọpụta bụ na onye ọbụla ga-adị willing to learn or to accommodate another person's shortfall. Marụ na onye a gị na eso n'ofu family, gị na enwe the same upbringing. Ihe ọpụta bụ na ị ga-adị ready to overlook some certain things. Then, however, promote ebe the person the good. Then pay less attention na ebe the person's gbara ọrụ, maka na nke bụ eziokwu bụ na onye chọba onye na-eme ka ya sosi ebiri. And nwere onye dịcha perfect. However, mmadụ nwere ike na-epe ntụrụ picture na ya dị perfect, mana nke bụ eziokwu bụ na nwere mmadụ eji dị perfect. And onye agbata na ọ bụrụ na ị chọrọ ịnụ marriage bụ pay attention ịmụta onye anwa gị na ya ga-ebi, malụ ihe ọ chọrọ in life, malụ a purpose, then malụ ọ bụrụ ndị so basị na malụ vision ya, and na onye gị na ya share the same vision. Ọ ga-enwe onye gị na ya na-eji ofu ebe, na-enwe the same longing, so that ka a ghara inwe distraction. Maka na ọ bụrụ onye ị na-eje Lagos, onye gị na ya bụrụ onye chọrọ ije Abuja, onye a ga-enwe conflict. Mana ọ bụrụ na gị na ya na-eje Lagos bụ na gị na ya na-eje Abuja on one voice, on na-aba na-eje Abuja, mana ga-enwe harmony. Ya mara onye gị na ya na-eche ofu echiche, onye gị na ya nwere the same conviction, the same spiritual compatibility and character compatibility. Ọ bụghị ana na onwe nke riri mperi n'ihe na-abụọ, ịma na ya bụ marriage ga na-adị fọkwa. Daalụ.